day groweth drear, precious Lord, linger near when my life is almost gone. Hear my cry, hear my call, hold my hand lest I fall. Take my hand, precious Lord, lead me on. Precious Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I am weak, I am worn. Through the storm, through the night, lead me on to the light. Take my hand, precious Lord, lead me home. Jesu Kristo ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ndị nke mfụrụ n'anya otuto dị Jesu Kristo na jụrụ ihe na-akpa wee mgbaghara na na-ebido iji masị aja sitere ọsọ na iji masị. Ana m ọga ka ekwezie m n'ofu onye na-ewere Kristo n'ụka wee na-arịọ ebe ọ bụ na ịtụhapụla nwanne anyị bụ Kristian Okafor na ndụ nke a pụrụ ịnụ ahụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe site n'ịbụ na Jesu Kristo nwa gị onye gị na anyị site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ nke Ecclesiastes, onye maara ihe dị mma maka mmadụ n'ụbọchị ole na ole nke ndụ ya, ya bụ ihe nkịtị na-agafe ka onyinyo. Onye ga-agwa mmadụ ihe ga-adị anyanwụ mgbe ọ nọkwaghị n'ụwa? Ezi aha ka mma karịa ude dị oke ọnụ ahịa. Ụbọchị ọnwụ ka mma karịa ụbọchị ọmụmụ mmadụ. Ọ ka mma iji ebe a na-eri uju karịa iji ebe a na-eri oriri, n'ihi na ọnwụ bụ njedebe mmadụ niile, nke na ndị dị ndụ kwesịrị ibu ya n'uche. Iru uru ka ịchị ọchị mma, n'ihi na ihu ịtọ ọchị na-enyere uche aka. Obi onye maara ihe dị n'ụlọ uru, ma obi onye nzuzu obi onye maara ihe dị n'ụlọ uru, ma obi onye nzuzu dị n'ụlọ oriri na ọchị. Ọ ka mma ige ntị na mgbe onye ma ihe karịa ukwe nke ndị nzuzu. Njedebe ihe ọbụla ka mbido ya mma. Onye na-enwe ndidi bụ onye ngala mma, onye na-enwe ndidi ka onye ngala mma. Okwu nke osisi abụ ọma. Inwenụ mbụ onye njem, o nwekwaghị ihe m ga-achọ. Inwenụ mbụ onye njem, o nwekwaghị ihe m ga-achọ. Onye njem, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịa ọ na-enye m ezumike, ọ na-eju aka ka m zuru ike, ka m were ọ na-eme ka aha ya iji mkpara na ndụ gị nọdebe m, ọ bụ ha na-enye m aṅụrị. Iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m.
iji aka gị tere m ude n'isi iko mmanya m dejula n'anya na obiọma aga m esi ụbọchị ọtụtụ aga m echetu n'ọnụ nke Chineke ndị na ya ebe nke abụọ ihe ọgụ ewetara n'akwụkwọ mkpughe. Anụkwara m olu si n'eluigwe na-ekwu sị, dee nke a n'akwụkwọ, ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu ka ha zuru ike site na ndọlị ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha n'azụ. Ọ bụ Mmụọ Nsọ na-ekwu okwu nke oseburu. Alleluia, alleluia, alleluia. Onwe m bụ ike n'ọkụ na ndụ, ọ gaghị anwụ ma ọlị. Alleluia, alleluia, alleluia. onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Jọn dere. Mgbe Jesu bịarutere na Betania, ọ chọpụtara na ozu Lazarọs anọọla mkpụrụ ụbọchị 4 n'ime ili. Betania dị Jerusalem nso ihe dị ka maịlụ 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Meri obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Meri nọdụrụ n'ụlọ. Mata gwara Jesu sị, onye nwe anyị, ọ bụrụ na ị nọ ebe a, nwanne m nwoke agaraghị anwụ. Ọbụla dị ugbu a, ama m na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu gwara ya sị, nwanne gị nwoke ga-ebili ọzọ. Mata aza ya sị, ama m na ọ ga-ebili ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwa na m agaghị anwụ ma ọlị. I kwere nke a? Ọ zara Jesu sị, ee, onye nwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Ozi ọma nke osebụrụ ụwa. Echi niile na-akpatụrụ ozi ndị gbasara okwuchukwu anyị ga-akpatụrụ onyinye. Otu
anyị natara wetara nwanne anyị bụ Christian Okafor ihe na ezumike ebighị ebi ka ọ kwadozi anyị iso ya keta otuto nke alaeze gị. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwe n'anyị. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba Nna na Nwa na Mmụọ Nsọ. Isa kwụsịgo ka anyị nabata one more. More to half. 1 to 1. All start to half. More to 1. More to half. More to half. More to 1. Nne m ya bara gị ka ọha na eze mata fa ka anyị mata ife a na-etu yi. Afam bụ Christian Okafor. Ife a na-etu yi. Niga. Afọ gị n'ọgbọ ị na-emekwa ka niga. Ebe ahụ udo ị na-ede n'ọgbọ. Ife na-eme. Ọ nna anyị nwụrụ. Na m ga-akwụ ya. Kọ anya kwụsie enyi ike. Onye gbata ji fun n'ọgbọ. The two men. You understand? Na-eme egosi na mmemme as a person. Na ama na agaghị hapụ again. Our mother is so dear to us. You understand? But it was very unfortunate. So I pay the last respect to her. So that's why I see me in that mood. Thank you very much. Oya baraka. Ka ife na-agwa ọha na eze ndị si ebe dị n'iche n'iche bịa nọnyere unu n'ụbọchị taa. Ihe na-agwa ọha na eze
ndị si ebe dị iche bịa na onye nye anyị bụ na ụgwọ ha ji wee bịa na nke ha ga-eji wee na ya makarịrị n'aha Jizọs ụgwọ agaghị agbọ ha and ihe onye ọbụla tinyere n'akwa nna anya ọ ya bara gị cheta m ife a na-esi gị ọzọ ihe a etu niga the niga ọ ya bara gị anya njifụ gị akpara m ọ ya bara gị dịka ị kwara mama gị n'ụbọchị taa ị akwata ndụ kpata arụ isi ike ihe akụ aka ihe enwe igbo n'aka nne mma igbo n'aka ịkpa mma ụtọ anyị kwuru ya ka ọ ya dị n'aha Jizọs the niga
Oh, we very much are in the idea. Anyị ga-enwe Chineke ka o si wee kpụrụ mama anyị na-ewu nne ka ọ na-etobula anyị anyị na-alacha anyị chọzie anyị anya abụ nne so ndị na-agụ anyị ọdụ na ọgwụ dị mma o so na ndị anyị maala anyị ji eje na ndụmọdụ na wee sị na anyị gasịa naanị wee zụọ ọkpa na bolu anyị azọkwa ihe dị mma ụlọ ọtọkwa ebe dị mma na dịka otu wee na nkwekọrịta anyị na ọgba anyị na iwu ọgwụ ibe dị mma ibute mkpụrụ ọjị wee na-anabata ndị na-ajakwute uru chụrụ ebe wekwe na onye ọbụla bịara ebe taa na ịnwe adịrị gasịa na ọya akaji ibe ọma ebe ọ bụla otu wee nata wee na-anaghị ibe ọma ya ibu n'aha Jizọs Kraịst wee nwe anyị Thank you.
anyị nwere ọtụtụ okwu maka na akpara ịbanye nnukwu kama na anyị kasị anyị wee bidokwuo mmemme ahụ mana ọ na-adị mma ka ebe dị ka ese n'obodo ụtọ osu so tupu ike bụ ọkwa anyị ga-abịa ihe akwa nne ka o si wee kwesị ka ọ na-eso anyị ekele ndị ọzọ akwa nne so ndị ọzọ nọ n'ihu ụlọ bụ ndị ọgbọ ifamara eji ojito ife anyị bịara bụ nne anyị maka na onye mụta nwere ike bụrụkwa anyị amụtaga anyị so ụbọchị ọgwụ ọ na-etekwa anyị na-eme so were otu akwụkwọ na anyị ga-aga ihe a bụ mkpakọrịta anyị na skuul nke dịka otu wee n'akwụkwọ anyị ọ bụrụ anyị debe ọlọkwa etu wee anyị anyị ekwuzie ụda ebe anyị ibe amaka eke na amụrụ
maka ya egbubie so ma na onye ji onye mụtara ise ma ọ nọ gọọmenti eletaza ya mana oge mbụ ọ wụrụ alụ ka ọ wụrụ alụ wee na-asị ifunu mere ebubo mbụ mbụ sị na onye ọbụla pụtara ụwa agụ ọfọ ndị na nna ya na-agụrụ ya ọkụ ka ọ kwa anya n'ọrụ onye bụ ya akwụ ya
na-enwe nsogbu na anyị amịkwa mkpụrụ mere ya na-adara ana ma amịkwa mkpụrụ so anyị bịa na nwanne anyị nwoke bụ unu bụ anyị n'ite ofe anyị ụwa anyị wetasị afọ ka anyị si gaa ụgbọ anyị tata anyị bịara anyị sozie kpụkasị ya aja ka ọ na-apechi ya anyị wee bịa ozu ezu anyị ji wee bịa ụlọ ozu ụlọ ya fụrụ anyị ụlọ ya fụzigoro mkpụrụ ọma nwụrụ mkpụrụ mmiri mana ndị na-ebe ahụ ndị ifedom iji gosi na ozu otu anyị si wee mazi ọbịa na sekretari abaza ya ka o si wee ekele m unu Ọganilu ka ọha na eze mata fa ka amata ife a na-etu gị o ọgarachi ahụ anya n'ikpe ego ọ ya bara gị o kwe m na nghọta na ha na eze na okwu faji bịa maka faji jụọ ana apụta ya maka narị na akwamozu a apụta anyị na-agwa ekene ka nne gị apụta ekene ọha na eze bịara ebe a etu a si wa bịa apụta na nyere anyị bịa nnata Chineke ga na ya ekweta ihe ọ nọta na-eme n'aha Jizọs ka ihe a na-etu gị ọzọ ọgarachi eze na n'ikpe ego ọgarachi eze na n'ikpe ego igbo n'aka mma igbo n'aka ịkpa mma otu anyị kwuru ya ka ọ ya adị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọgarachi eze ọ na n'ikpe ego ọ ya bara gị ka anyị mata afa gị ka anyị mata ife a na-etu gị a na-etu gị gịnị Vera ya bara gị o kwere na nghọta na mama gị ka a na-agwa n'ụbọchị taa ka esi nwee ịgwa ọha na eze ndị si ebe dị iche iche danọ dịka ịgba mama n'ụbọchị taa ịkwata ihe akwacha kwata ndụ kwata arụ isi ike ihe akụ aka ihe enwe igbo n'aka nne mma
igbo n'aka ịkpa mma ife niile anyị kwuru Chineke enyere unu ya n'aha Jizọs ka ife a na-etu gị ọzọ Vera ya ekele gị ka anyị mata ife a na-etu gị ka anyị mata afa gị nọ nso nọsị ọya bara gị o kwere na nghọta na mama ka a na-akwa n'ụbọchị taa ka ife ị na-agwa your friends ndị si ebe dị iche iche bịa nọnyere gị ọya bara gị ka afọ a na-etu gị ọzọ nọsị ọya bara gị dịka ịkpa mama n'ụbọchị taa ya akpata ndụ kpata arụ isi ike ihe akụ aka ihe nwe nwe igbo n'aka ịkpa mma igbo n'aka ndị mma otu a ka anyị kwuru ya adị n'aha ị na-aga ịrụsa ụlọ Chineke isi onye nwụrụ sabiri ibe n'ime ụwa na ikpe amara ya chacha ọgụ ị na-emele ndị mmadụ ịgba mmiri isiri nwoke na nwaanyị ihe ndị ụgbọ nna m anyị ekele gị anyị sị gị nke ichi na gị zere ọ ya gbara anyị biko ka ọha na eze mata afa gị ka anyị mata ife a na-etu gị ọ ya gbara gị ka ife ị nwere ego ụmụaka ndị alapụrụ ma ọ mịpa n'ụbọchị taa ife m nwere ịgbafe bụ ọ ka o si abụ mkpụrụ mgbe a na-aga onye mụta nwa nsị ka ya kwa nwa ya n'ọnwa ya kwa nne kwa nne ya na olidozi otutu ya ọ sụrụ ọfịa mana ọ tara ozi ya ọka pụtara na oge nke Chukwu ife ka mma anyị ajụrụ Chukwu nwaanyị o ji wee bịa bụ otu nke ọzọ anyị na-esite ebe na ekpere papa nwee udo n'ebe fa nọ and nnefe a nọ ebe a na-ekpetakwa ebe ekpere ma na-ekpekwara nnefe especially nnefe anọ na nnafe erike maka nnefe a tara afọ n'ebe fa nọ so ọ kwesịkwara na anyị sụwafịa atọ so ekpere m na-ekpe bụ arụ isi ike n'ebe fa nọ ndị ọzọ anyị abịazi ebe a ezinụlọ n'otu osibere ịbịa mee ihe ma ọ isi echichi onye ka anyị na-ekwu ọ bụrụkwa ụdị azụ ọ bụrụ na ha nwụrụ anwụ kata nọ ka ata atọ wee gaa onye ka anyị na-ekwu Chineke ya nọgoro igbo n'aka ịkpa mma igbo n'aka nne mma ụta anyị kwuru ya ka ọ ya adị n'aha Jizọs amen ikwu ya lere nọ ọzọ gọọmenti mmadụ ọ ya bara anyị a sị na nwata ya akwa nne na ọ bụrụ nne ya akwa nwata biko ka ọha na eze mata afa gị ka anyị mata ife a na-etu gị Michael Ọkafọ nwa nkwụchi ikpe onye bọọlụ ọ ya bara anyị ka ife ị nwere ịgwa your friends ndị si ebe dị n'iche n'iche bịa nọnyere gị maka akwamozu mama n'ụbọchị taa ihe nwere gbafawo na otu na ha si eweta their time bịa asist m na ọkwa maka ụda asị m ebe ọ na asị abịa ụkwa ha ji abịa ka iju ana ise amanzu adọmọdụ ezi you understand I so much appreciate them for this is mmadụ ịrapụ ihe ọ na-eme bịakwudo olu na-akwa nne m asị na-adịrị ha na mma ikwere gị nwawo amara na mma ihe ọnwụ na ị na-eme as a blessing ọ ya abala gị nwoke ọma onye bọọlụ
ya bala oge mama dị ndụ ka mmekọrịta gị na ya abụọ. Oh my God. Na ikwu maka my mom. Ọ na-eme ka ncheta ihe dabara aga, but I so much love my mom. My mom, ọ bụrụ na ọ fụrụ m mmadụ na ihe na-eme enwebisi. Understand? My mom will give you to me and my brothers and sisters. Honestly, ọ bụrụ na eji ego atọta ndụ, mọmị makara ịnwụ. Ịgwa gị betu nwụrụ ihe metụrụ m since nne jụ ahụ m ka ọnwụ my mom. Ịgwa gị betu o wutere m nne, but enwere m option. You know, so na ndị Igbo si narị ebu ọgụ wagabe Chukwu. Otu aka ọ dị. You understand? So ọ ga my mom bịa maka ọ bụrụ na oyi ego na-azụ ndụ ego aka zụta ya. Ma anyị mụrụ ozu nwoke ma ozu nwaanyị. Afọ m ya. Afọ m ya. Ọgaranya everything ọ hụrụ na the house ya. Afọ m ya. Afọ m ya. Hey, Chineke, ọ gị nwa the best. Nwaanyị ọma amụchara ụmụ niile a olili aka nwa ya. Mana gị nwa the best. Ama m na ihe emere ya ihe bụ ozizi obi ya n'ebe ahụ niile ọ nọ. Ọ ga na-anọchiri unu n'ebe ahụ na-anọchiri ya ebe a. Cheta m ife a na-etu gị ọzọ. Michael onye bọọlụ. Onye bọọlụ. Onye bọọlụ. Ibe na Jos gwa maka onye bọọlụ. Ọmụnwa. Onye bọọlụ. Agba m bọọlụ gbati ọnụ m. Onye bọọlụ. Ọkwa international. You understand? Yes. Onye bọọlụ anyị ekene gị. Dịka ịkwa mama n'ụta bụ sita ihe akwata ya ndụ kwata arụ isi ike. Igbo n'aka ịkpa mma. Igbo n'aka nri mma. Ife ọbụla itiri n'aka ọkwụkwọ ịkwa mama taa akwapụsị ya iru. Ọ ga na-agaziri gị n'aha Jizọs. Odogwu na ifite dunu. Tested and trusted. Tested and trusted. Ọ ya bara gị o. Ọ ya bara gị. O kwe m na nghọta na mama ka ị na-akwa n'ụbọchị taa. Ndo o. Ndo. Biko ka anyị matagodi ife a na-eto yi ka anyị mata afa anyị. Afa m bụ ebe a nọ tested and trusted. Ebe a nọ. Ọ ya bara gị o. Ka ife ị na-agwa your friends ndị si ebe dị n'iche n'iche bịa nọnyere gị maka akwamozu mama. Ihe nna ọrụ nke ọzọ na esebe na ya n'ụbọchị nke taa na ife ogologo na-arụsi ike ife akwa ife anwe enwe and ụfọ jụọ abịa ka jụọ na siya n'aha Jizọs Amen. Tested and trusted. Ọ ya bara gị o. Ọ ya bara gị. Dịka ịkwa mama n'ụbọchị taa ị ya akpata ndụ kpata arụ isi ike Igbo n'aka ịkpa mma Igbo n'aka nne mma ife ọma ga na-akpọzi gị n'iru because na ịkpakọ ya maka unu kwa taa mommy mụrụ 9 children and all of them is alive. It's a testimony. Ọ ya bara unu mee ya ka ọ nọrọ ebe ahụ ọ nọ ọ na-awọchị unu anọrọ ebe a na-awọchị ya ọ ya bara ụta anyị kwuru ya na ọ ya adị n'aha Jizọs. Tested and afraid of the dark. All's well, for over the land and the sea, God's keeping